Otu mmemme ọkụ. Ee, mmanwụ mụ. Dibịa o. Ọkwa ebe aka ruru nwaanyị ebe ọ na-edogowe di ya. Asị m na ebe egere tacha akwa na ụfọm ka na-asọrọ owe. Unu amaara onye na-akpọ John the Baptist? Ya ịma ya. Ịma na ọ bịara n'ebe mmadụ niile baptizim were zọọ owe. Ihe ebe. Ọkọta atụ eju. Ọchị mmemme ọgụ dị. Hey. Asị m na dibịa.